asịrị ụmụ dibịa abịa na-abịa ọrapịa nọ na-agbalị gị na agbara gị anada nsị gị na mmadụ si na egbu gị dibịa ọbụla na-agbalị mmadụ ava na onye dị nnọọ egbu ọkpọ ava onye anwa bụ wayo ka ọ bụ na dibịa na-akpọrọ ava mmadụ dibịa ọbụla kpọrọ ava mmadụ sị gị na onye a na-akpọ onye dị otu eme malụ na ọmala gị mpụ ọ magburu gị mma ị na-egwu anyị mana nwere ndị ten o ji agba ava bụ majik ibi emezi bụ ịchụvazi anya na-achụrọ gị na-eme gị ka ọ dịrị gị mma ịchụvazi anya bikọ na dibịa gbalị gị ava sị gị na onye si na egbu gị ịchụvazi onye ahụ nọrọ onwe tata bụ ndị ọma njem nwe na-ekene m unu asị m udo dịrị nwoke udo dịrị nwaanyị na okwu a ji wee bịa n'ụbọchị nke tata bụ okwu nwoke omenala bụ SSPA wee nwere ihe ọbịa bịa n'okwu wee na-akọwa maka ọka na-eti mkpu a na-eti mgbe niile na ụmụ ọgwụ ahụ na-eji ebute na-enyekwanụ nsogbu mana ndị be anyị amarọ ọ na-akwụkwasị ndị be anyị bidobe na nwanne unu maka na unu chọrọ ịza mmụọ kachie maka onye nsogbu kpuru ihe alụ ukpu eze ma mgbe ihe alụ ewere ọchịchọ chịwakwanụ nwoke chịba nwaanyị Chikọkpara ji wee tụọ n'elu mgba wee sị na oju nwa nkịta isi nwa nkịta ya na-afụ na oju ya isi ọtabakwanụ ma onye nwe ya biko nụ gboji Igbo Igbo solonụ m ka nene vidiyo anụ maka unu ghọta ihe bụ okwu anyị na-aga n'ụbọchị nkịta Igbo mụrụ nze m ọzọ onye na anụ na-ebe SSPA ụkwụ akpụrụ na gwulere agwa m nso na-egwukwu nke mere mekwasị ụzọ n'elu unu na nwere abụ na netwọk na-enye m nsogbu ebe ụmụnne m ndị jụrụ m ese mụ nwa ya sụcha unu ihu unu jụrụ m na m gwara nso na ọnwa ibe ọbụla gbagojuru na ya jụọ na m na mma asa unu ibe njem abịagodo tata bụ na ọ nwere ọjụrụ m sị m kele the reason ọnwụ ji anwụ yutu ji anwụ agbọ m na ibe yutu ji anwụ bifọ bụ na ọ nwere ndị atịrị chọkọrọ ka m gwa unu ibe ọzọ chọrọ ka m gwa unu bụ yut uche onye ọbụla ya adị ya ntụ ọbụla amalive ọ bụrụ ibe onye ọbụla akọọlụ gị ka iyi ege ntị na ọ nwere ndị bụ ndị alụlụ ala o nwere ya bụ gị na ọhụ gị nwoke ọbụla gị na-abata ometegwu ụtọ dị klozu ọ na-enwere unu anya ovu mmadụ anyị abịa gị na-etinye problem n'ime unu na-abụ problem ọ ete unu na-abụ bụ nnabụ gbasa ka ive ọma ọ na-abụ n'ime unu na-abụ ka ya vụzina na o nwere ka ọ dị ebe onye asị na onye egolu moto onye nkọzi egokwa maka na vana bụ obodo ọ dịza ka nwere anadati na-eme onye na-ebute yutu ji anwụ ogwu ya bịa onye ọzọ na ya bịa kọrọ ọhụgo aka ka onye trọsụrụ ịmala onye ọ bụ malibe na-eme nne onye ọzọ abịa kọlịa akụkọ si gị na ọhụgo anwasị n'osu na eme nke mee nke ọzọ ibe gara gị mgbe ahụ asị gị na ọhụgo si na ya eme nke mee nke ọzọ pụọ ọhụgo ahụ nke bụ nọda na ogote mmanya sekondịrị jikwu ụdị iwe mana na-emere ozi nkịta bụ na mmadụ sị gị na mmadụ si eji achọba sọntịn ya eji ya egbu ka ọ bụrụ na omego ka ọ bụrụ na ọsụdabewa ị chọba ibe ya eji ya egbu ị na-anya nkịta abụrụzị m duru na-egbuzi mmụazị na mmụazị na-egbu onwebe na-asị ka eji egbu mmadụ na mmadụ sị gị nya ka eji egbuzi mmadụ na ibijili bikọs ọra mmadụ sị gị na onye nwe mere like this ma otu a ihe ajụ ọhụ ga anwa ka ọ na ihe ajụ nwanne gị anwa ibi ebe chọba ihe eji ya egbu ibe ọbụla mere onye kwuru otu ahụ ọ jọrọ njọ mmadụ gbago okwu mmadụ sịrị gị asịrị na mmadụ ese jụọ ya nwe ese jụọ ọhụ ga anwa asịrị gị nọọsị jụọ onye ese nọ ya ma iwe ya asa gị na-asị ka mmadụ ji egbu mmadụ ọnwụ na anwụ nkịta ọbụrụzi ọnwụ na onye mere nke mee nke ọzọ nọ na-asị ka eji egbuzi mmadụ na asịrị ụmụ dibịa abịa na-abịa ọrapịa nọ na-agbalị gị na agbara gị anada nsị gị na mmadụ si na egbu gị dibịa ọbụla na-agbalị mmadụ ava na onye dị nnọọ egbu ọkpọ ava onye anwa bụ wayo ka ọ bụ na dibịa na-akpọrọ ava mmadụ dibịa ọbụla akpọrọ ava mmadụ sị gị na onye a na-akpọ onye dị otu eme malụ na ọmala gị mpụ ọ magburu gị mma ị na-egwu anyị mana nwere ndị ten o ji agba ava bụ majik ibi emezi bụ ịchụvazi anya na-achụrọ gị na-eme gị ka ọ dịrị gị mma ịchụvazi anya bikọ na dibịa gbalị gị ava sị gị na onye si na egbu gị ịchụvazi onye ahụ nọrọ onwe onye anyị na-eme ikpọ n'ụtụtụ ọbịa soro gị lee ife ikpọ na ife ọbịa soro gị lee ife ka m dibịa sị gị na onye asị kpọkwa anya bịa itinyela ife na nri ọhụrụ ije mana dibịa na-agwa gị okwu a bụ dibịa ndị asị ndị na-egbu mmadụ o nwere okwu ngwara unu bifọ si na dibịa ọbụla unu bịara nwasị na mmadụ ji unu ụgwọ dibịa nwasị unu ka egbube mmadụ ozugbo
mana dibịa bụ onye alụ anụ ogbuo mmadụ ogbulu mmadụ o bidoro mgbanwe na agụgụkọ agbulu mmadụ na onye ọbụla amalive bụ dibịa asịgodo gị ka akpọgodo onye anwa na fon ka onu onu onye anwa ife emebụ ka o kelee ụlọ ikpe onye ikpe mali ka ọ gwa ya na ikpe mali ọ ga anyị chego onye anụ nwa nwere nye n'oge waka ikpe mali onye agụ na ogwu am na week ko 2 days 3 days 4 days ọ bụrụ kwa anyị we ya bifo ha kpaghalị ga alụ gị ka ime onye anwụ ibe kọ na m nwere ọgwụ na nwere ọgwụ na ọ nwere ọgwụ na-egbu mmadụ onye emekichi na okwu anyị kwụrụzi okwu antụrụ ya bụ na ndeweze mgbe la ilis na ọkalịlị gị nwa bịa kpesa ekpe ọ gwazi gị nkịta onye alụsị ka nkịta onye ọgwụ ma kịta bụ na onye ọbụla na-akpazi ego na ụdị ọbụla agwụtala ya ibe na be dibịa dibịa asị gị gbuo mmadụ ozugbo ozugbo mala amalụ na onye ọbụla nke bụ dibịa egburu tata jọsụrụ mmadụ bịa kpesa gị ikpe ya ka ikpe igbo onye iwu kwụrụ ọtọ gbuo mmadụ ozugbo ozugbo mana na ọbara onye nwa egburu egbu bụ n'isi gị ka ọ dị ọ dịrọkwa na onye bịala ekpesa gị ikpe n'isi na nke nwa bụ onye kpalị alụsị gbube egbube ka ọ dị n'isi ọmụnwa beses pọwa na-ekwu agwa m nụsị nwepụ aka na majik ọnọdụ ka nwanne anyị nwoke tiela aka na majik na tiela aka n'ihe ọzọkwa dị egwu ọ mara ihe ọ na-eme esi nye ọkụ zọta gị duneke gị na mmiri ka arụ juo ogoyi ka isi juo ogoyi isi n'ọkụ pụtakwa again isi na mmiri pụta chọ ka ị barakwa n'akwụkwọ ọzọ isi gị ka ị na-achọzi ka isi ka na lie isi gị iya nọ nwayọ imezi nne ndị dibịa vidio dibịa na-eje bekee bụ dibịa wayo ka na-eje bekee n'imebe ikoroje na right place ikoroje na ezigbote dibịa akụziri mmadụ ive majik abụrụ dibịa o nwere ebe ndị agwa gị na majik ka abụrụ dibịa onwe nke ijere jecha m bịa dara kọrịtịkwa gị ka ma mgbe eji amalive ijiri amalive ike na-etehụ aka gị na nda place mmadụ nwetakwala vidio gị ọzọ na-ebu kili mmiri ana na-eme mmiri ọdịa mmiri ma otu a kelee ka o jide gị ka mmiri bụ n'isi dị atọ akpali mmiri bụ n'isi na-ejuru eju mmiri bụ n'isi na-ejuru eju ụhụrụle ga na ibulie n'isi isi gị tọọ na ọdịtin na eji na-ebu onu gị erugo otu akpụlụ sọntịn n'ọnụ gị ta bon obi atụ anyị nọ na ịnọdụ otu obi azụ otu isi gị dị nọ amụrụ ma ndụrụ ọga mma sị na ejere akwụkwọ na initreti ka ịbụ ịmụrụ nwere dị eji tachi ọnụ gị anụnwa dete isi gị anụnwa na-akụwo dị bọket bụ n'isi isi gị na-ama otu a ihe anyị na-eme abụrụ majik ị na-awọli onwe gị ka na-awọli ụkwụ ndị ahụ anyị na-asị na ayịkwa ayịyọ ka wadabaga na nda trap ezikokwuru m ọzọ na anyị n'ụlọ na-emekwa majik ọzọ na mmiri eji mmiri awụ ahụ ejiri mmiri atọ asị ejiri ọgwụ eje na mmiri o nwere nleta na ihe ekechi nwa aba na mmiri ya alụ ọrụ isi na ebu nwa mmiri o nwere nleta na ihe ekechi n'ụwa anụnwa ya ihe eji eje na mmiri ya alụ ọrụ ma ofu asụrasụ bugo na ọ bụrụ ọgwụ ka ọ bụ mana ite ewe red owu red tinye owu blak tinye blu ikechiri ekechi iji luo na mmiri manya ma bichi anyị gakwuru mmiri ka ọ bụ ka na mmiri ọbụla o nwere ebe ọbụla ihe eji eje na mmiri anyị alụ ọrụ unu ka na-atara anyị ka na-abọkwa na wayo ebele na-emere m ndị dutele gị na-avụ ị na-ata dutecha gị na-avụ ị na-ata meele gị ihe ọbụla ka ọ bụrụ ọdụwa mma ijebetakwa na anada place ka iguwekwa anada wayo again ya na wayo nke igwuru egwu ị na-azụ na wayo ka egwuru ka nke igwukuru ahụ wee amụrụ m na bụ nke gwuru wayo iche ị na-achọ ka ịkọwazi amara nke ị na-eme kịta na mmadụ ndị ọzọ ya atụrụ ọsụsụkwa gị wayo ka egwuru ka nke gwuru ka wayo nke wapụzi onye wayo bugo na ogosi ụlọ nwere ndị na-amarọ sọntịn na-amara onwere dibịa eje na-abịa ọbụna dibịa amara chọọ ive ihe agwasị mee nke mụtara esisi mee ka ejili ogoba wee bịata isi dibịa anya mee dibịa anya emebie imulete n'iru ahụ isi na dibịa anya na-eme ma wanyị nọ gị gwara dibịa anya mebie dibịa emezi echi nna akpụrụ dibịa n'ọnụ kịta mgba na evi na-ezuzu ibulu mmiri n'isi ị na-eme isi gode ibulu ọgwụ jebe na mmiri kọla gwara gị na ibe ekechiri ekechi ọbụla na-alụ ọrụ na mmiri ya mana ma nge ma onye ahụ nyara letere bụ ewukwu nna bụ mugwu onye meledo ụka ọbụla ụka adabarọla ọ baa na dibịa onye nwe nwale sọntịn ekechiri ekechi na-abụga n'aba n'iru mmiri
onye gwara gị datị na ị na-ekwu kọrọ onye gị na-abụ na-akọ dị aka ahụ ọkwa ndị Igbo ka na-agba dị ahụ ka anyị na-akọrọ datị akọ ọkwa ndị Igbo ka anyị na-edisiv isi na-achụrụ gị ọsọ si n'ebe achụrụ gị ọsọ ji bụ abụn moto sokwu n'azụ sikwa ebe apụtakwa na emelidiveni na iru olu gị naba obodo Ghana iruo Ghana ife kanata mma ịbịakwa again ife batazila na akịta anyị na-achọ ka ịkọwatalị ndị obodo n'ovu ike na-ete mma ebe anyị n'ọkụ ịka na-ahụ aba n'ọkụ again mana ọkụ mgbe ọkụ ya agba mmadụ leta mmadụ nwepele lesi enyi ike o nwere igbo ele mana ọkụ nwere na anya bụ ọkụ ịgba ọkụ laịta na ọgbata mmadụ nwepele o nwere igbo elu ọlasi ya bụ ike o nwere iyi eleta mana abụ na-echevuru ya maka na a sị gị na ọkụkọ na-echevuru ekwele ugbere n'ubudu mmiri ọ karị gị na-enwere onwe gị na-arụ chọba ibe ihe eme ka ọ dịrị gị na mma otu ị nọ na-eme oge mmazi igbe ma oge uri ihe eji eme nwa gaa n'iru bụrụ mmadụ rapụ aka na dibia ọ bụrụ dibia bịa mara gị baa na dibia ma ive dibia baa na dibia ka imive dibia nke gị nwere gị mee dibia nke gị ọ bụla arụbịa agụgụ dị nnegwu zọba ndị mmadụ ibe ị na-achọ na abụrụ isi gị eji ekpu na ka ị na-achọzi o ewute na ovu mmadụ rapụrụ anụ na onye ovu onye ụlọ azụ ọ ya dịka nọli olu niile nanụ na n'ovu onye ụlọ azụ ọ ya dịka na ovu so n'ovu mmadụ nwere n'Igbo kịta ọ ya dịkwa ka Igbo niile anwụsịtara tinye onwe gị na chen the reason isi gị tinye onwe gị na chen a bụ na ngị na ọga mma asị na amoosu na-enyezi gị nsogbu bikos na ịmarazi ive na-eme ọ bụ na ịmara ive na-eme ma na ọgwụ ịnụla anụ kalịlị gị dịrị nne ọgwụ ịnụla anụ kalịlị gị chukwu tiala ka ọ bụ na ị nụtara onye mere gịnị onye jidetakwa ndị ahụ gị na ahụ ọgwụ ọ dịrị gị na mma ịnatawa gịnị bụkwa na anadawa unu ebuve mmiri n'isi mebe isi unu kpakakpaka ọzọ nne bụ na abawa na mmiri kechite ọbe onwebele ọbe keche ọbele bụ nwere ili keche anya kelvi na-eme ibe ọgwụ dị again kelvi na-eme ibe ọgwụ dị again ya na ịma ịnọ ndị abụ dupụtara gị n'ọkụ ịnọ mbụ ka ị na-ete unye ma na-arụ ya anụva niile ndị agwa dupụtara gị n'ọkụ anwa ị na-anya karịrị gị ka ị na-etezi unyi na arụ niile bikos na dịstin na-eme na ya dịka ọ bụ ndị ahụ dupụtara gị kpalị gị alụ ngarapụkwa na nso ndị dibịa bikos na alụva niile bụ akpalị gị abụrụ nwere nke bụ alụ n'okwu na na-agba onye nwụra wee na-agba okwu na mmiri a na-agba n'okwute na na-arịlarị na na-alụrụ ovipe okwu a na-agba gị dị ka okwu na onye a mmiri a na-agba n'okwute ka ọ bụ dịrịzi nje ekwu okwu na-ekwu okwu a na dị otu a na-ekwu ya bụ na m ekwu nke m kwuru mgbe okwuche ya ome ọ karị gị mana ị nọrọ nwayọọ ọ na ijebele obodo unu bido dibịa ma ọ bụ na dibịa mara gị meve dibịa onye ọbụla dibịa mara ịnụgwa ya na dibịa tata malive ọ na-eme na agwa ya agụrọzi ya na ibe a na-achọzi bụ onye malive ọ na-eme imeli mmadụ bịa tata ọbụla oleli ya imeli onye obodo oyibo bịa tata ọbụla omeli ọ ya alọta nwanne ekwe gwa nwanne na okwe n'ibibe na-eme na o jere o jiri onwe nye ezampụl ọ ya bịaba be gị ibi nọla na-ekpu isi gị n'ọkụ again nọ n'ọkụ ka na-ete isi gị again mara na amosu dịrị gị n'ụlọ jeka ịlụ ọrụ amosu ọ bụrụ mara ya alụrụ gị kpọọ m na fon ka ndụgo gị be eji alụ gị ọrụ amosu bụgo na ọ bụrụ m nwa ya alụ nye gị kọntaktị onye alụ gị ọrụ amosu n'ugbo gị mma mmele gị sọnten ji eme gị ka isi juo oge oyi maka na m abụọ na ọkwa na ala ya azụkwala nne gị na ovu ije gị atụrụ gị alụsị na ovu ije gị enwere ibe na-emerọ emechara lutibe niile rutere vanta niile anụ mgbe a na-ajụ gasị ihe emebe bekee ya emebezie mgba ndị dibịa vidio kọrọ ihe emerọzi ya na akụkọ jikwutakwa gị ka etinye na chetawa agazụ again na nge nwazi na chetara azụ again ka m ebulu mmiri bunye n'isi iji ama na ama na ụdị nọ ya na ịtachi ọnụ gị nwe na n'anya ịtachi ọnụ gị na cheki ịtachi ọnụ gị na ibu ka eji na-eku ume nke bụ nwaanyị ịtachi ọnụ gị na ibu na imi gị nwa ka eji na-eku ume maka na ịma na mmadụ ji ọnụ eku ume ma ịtachi ọnụ gị na ijili imi nwe na-eku ume ijili mụ na-eku ume na-epụta mmadụ ọ nwere ya na okpu n'isi ọ bụ na ị mara iwe bụ opụrụ isi nwe na n'anya ma ngị ma ọkanya gị niile bụ tachi ọnụ gị nwa tachi kekpudo aka n'ime ka inwere opụ n'isi nwe na-eku ume nwere isi nwe kuvu ume ọ bụ a na-awala unu bụ nke nwa na-awalịsịkwa ndị Igbo na ọ bụrụzi agha agwara bụ na dibịa na-awalọ nke nwa tachi ọnụ gị nwa tachi
ijili force na-ewuli imi na-eku ume isi gị nwesolu na-ebrid dị mgbe ibe anyị bụ n'isi a na-atọn dị tiniri bụ n'isi a na-atọn nwere uche gị mụla akọ na ọ bụrụ ya wererozi ndị Igbo atụrụ asị ndị consign n'ala Igbo aramụchọ na nwere onye eme majik again ya pụta sị na ọ na-eme majik ọzọ ya pụta n'ala Igbo nwe kọrọ bish dịrịzi ndị nọcha ka mme ya bụ na mụ a na-ajere nta nwa ma mmadụ dịbe na-ekpudo onwe m tachi ọnụ m nwoke kwugburu mana nọ ndị Igbo kwu nna ba na ha nọ kịta Igbo agwara m Igbo saa anya ba ọnwa ndị na-asị m keleke eji eme nke na-eme kele ihe na-emeli mmiri eji mmiri ivugo ibe eji mmiri eme majik inweli mmiri na-eme majik olesi obu na-eji isi bụ n'anya nwa n'odogidi a eme unu niile nọ dị a mana ihe mere na net ka m gwa gị sọntịn na na-emere isi bụ n'anya na net ihe menwure otu anyị nọ na-abụ mugwu ka ebu arụmụchọ na ibe anyị na-azụ na-agba ya ligolu gị ibi na-eme na ya egosi na mmadụ agba alụrụ gị ma ovu nna nke imere wokuchala ma o nwoke m bikọta nwa ụzọ m etirụrụ n'ọnụ n'ibe ụdatị m na-ekwu mana nke na wolu m iwo too much efilm na ịnata na ya amụ akọ n'ihi amahọ n'ibe na-ekwu ị na-atụchawa ka isi n'ibe abụ isikwa onye na-agwagori onye a na-agwago okwu a na-agwago okwu abụ nekodi onwe anya malụ ma onye a na-agwago okwu onwere sọntịn dị ka dibịa dị ya na-arụ chekgoro onye ahụ gịnị ya nọ malụ ma nwere sọntịn otu ị nọ na ya ọ bụrụ na nwa mmiri ka ị bụ ụmụ sọtịrị eji na-enye gị saịn na onye a nwere ihe ọ dị ya na-arụ ọ dị ka onye n'okpuru pawa adịrọ dị man na-arụ ovu ndị waya aka ijebekwala n'aka ọzọkwa ijebekọkwa ọnọdụ gbanye n'aka onye ọnọdụ na-akọkwa ka o ji okwute ya ibulu mmiri n'isi mmiri atọ nọbazikwo eje na bichi enwere kechi kele ndị unu na ọ bụ ndị Awụsa ka ndị Yoruba ka unu na-agbadisi okwu ka ọ bụ ndị Igbo ka unu na-agbadi okwu ọ bụ ndị Igbo anyị ka unu na-agbazi okwu a efilile m because na otu nọ na you are complain and many ndị ibe niile mere nne onwe ndị mbuturu mụ na m buturu ya siva rapụ na this guy ya nwere ọmali na odibia ọ na-ejekwasị na ọ nwere ike ọ bụ na adịbịa ọ na-ejekwasị na anyị na onwe ya mara dibịa anwa ojibi ike ọsọ na mmadụ na-ewu ewu ọ bụrụ na na-ewu ewu na mmadụ na-alụkọ ọrụ kịtara ịchapụtakwa anada wa echi na-achọba gị ọzọ na-echọba ya bịa je duta gị tie gị na-arụ again ịchọba ihe duta gị tinye gị na-arụ again kpado gị mesiel gị milion ịmara ego na na-akwụkwọ họtel ịmara ego na ị na-elite na ede ịmara ego na eji edu ego nwaanyị adị ya ịmara ego na ị na-eyi n'akwa ebe abịa nọ within 2 weeks ka a week and ịmara ego na ilite ọrụ ọ bụ na o mere gị n'obi ka ihe ndị anwa dupụtara gị na afụfụ ndị a dupụtara gị n'ọkụ ịnọ ka inye mere respect ka ukwelu ugwu deliver ndị anwa ka na-akpa ya ama m na ị akpa ya onwe gị nwere onye na-akpa ya ọ ndị anwa dupụtara gị ka na-akpa ya azụ ị na-eteve unyi na-arụ gosi na ọ nwere onye nyere gị advice ịnụ onwere da ya na-agba gị ịnụ nọ gị na ọ gị na-akpala onwe gị alụ ọ ngị nwa na-akpala onwe gị alụ na nwere something mmadụ ya agba gị na nwere otu nọ ị na-eme na-anụ ọnwa aba gị n'obodo anụ ọnwa aba gị n'olu nwa aba gị n'Igbo nwa aba gị na obodo oyibo onwe gị ka ị na-ete gịnị onwe gị ka ị na-ete ule na-arụ ị na-ete onwe gị apịtị na-arụ maka na ọ bụrụ ịmalive ị na-eme mana otu nwa ọ bụ na-emecha ibe niile jụọ oyi bịa nata ịnọdụ nwayọ ka onye maala ive ịnọdụ nwayọ ka onye maala ive ihe nọ n'ebe ya ụdịbe amalị na nweta ezigbote biznes nweta ezigbote kọmpanị ya anọnwụ biko ụdịbe amalị na ya egwe gị kọntaktị bue gị kọnekshọn bue gị ụdịbe na-awatara ị na-amara dị n'ụwa na ya lụta gị arụ mana ịbakwa nada ebe ahịa agbala ọsọ mbụ ịba gị again kuchis na ive anyị na-eme na ịmalive ị na-eme mmụọ nwere eblem n'ime unu nabakwu ndụ akụ mana nke na eblem owo gị gosi na ngị nwa bụ ndị onye na-eme ọgwụ ma onye emela ọgwụ ma onye chere ọgwụ wee na-ekwu Igbo wayo
unni na ngena oge mal the reason no ga nge wata the format eji guwa wa yawo so ne na choki bozile bu ndi benin ko bulu dibia gwazo wayo keta na even na me abia ji debe ge because no nge wata format ogo so na format think wata simple milinisi even na ngena wata format ni na ka ngbazi agro nge wata format ni na ba ni ya moto ka eme video ki nwele dibia nwele ego na hu gi icha ndị dibia ni na nwele ego na hu gi icha I don't guess I me believe it before. Kita na mwe water one obi nke mu awota omo na. No from gonna water format na to go Ndi Igbo anyị. Man ikogi ye very soon. Omo nwa be sespa agbalagi. Ekonomi nke me melo ni. Igbo ekene m unu kene ihe na-emere Igbo ha na-esi na ncha video biko nyela ya aka ime share this video share chai subscribe na this channel you subscribe chibu notification gị ka na-enweta notification mgbe ọbụla anyị video Igbo ndị ọma njem ọnụ na ya nwere mgbe ọzọ kene m nwoke kene nwaanyị kene ihe na-emere Igbo ya asị m ka onye che ya zere udo dị adịrị Igbo niile ka ọ dị mgbe ọzọ